Ewoke na waya mma draw your man at the mama. Omuwa bụ Chief Michael Udegbi Ibalu Mmonwu n'olu Ezaji bụ n'Enugu State. Ogoto kalere. Ana m ekene Akwa Tiwara Aki n'ọba. Ego dị na boot. Wes na adịrị mma ekede mma olu dị mma afa ndị ọdụgo gị mma olu dị. Akiko kalere na ife nna anụ kalere na-ekwu. When they put because of here DJ JPac people no ku. I say that now on them mado US or well in the made kuna hona maha. Tipu made kulonia e address and confirm on our call ya. Where Malin Kebe Zoku not for Apota Iji because of na Guinea Oni na-erite n'aka mmadụ chọọ ịlakọ isi n'isi maọbụ ịlakọ mụ na Akwa JPac ka nna agbakarị okwu a sịrị that na ndị Akwa mere ọgụ ndị Akwa mere mma ndị Akwa bụnyere moto na Ibalu Mmonwu abịala ọrụ ọmalụ ka mụ na Akwa si ede and ka mụ na Akwa si bido ewelu m ọrụ before August ewelu m ọrụ 27 28 29 30th 1st akwụchara m ụgwọ ya. Before then, and my ben and Akwa August. Bia November mona Akwa pasia. I wasn't any day I video member or the days I amount here. Nya upon the phone ki agwam. Akwa wa akporo mo na phone. Mecha na akpo ya ode ekwu evigwem. Kamal. The day thought ya lummemme. Mo be Ibalu Mmonwu dem mmadu ye me ego nachala ego mmadu. Hafi ijeli ya ọrụ. Jewele oya ọzọ. Mota amount o ya ahiyele mum. Romi ki me fed oya jewele oya ọzọ na akpọrọ m n'oge gbamọlụ ina ghọta so ọbụla ma depụta ọkọ ya dị ya mma kọ nka tie isi ka ọ bụrụ na oya na mmadụ were okwu ọkọ ọ bụrụ na mụ na Akwa were okwu ọ bụrụ na ụmụ ụwa aghọta na mmegidere Akwa ụlọ emu nwa megidere ghọtago onye nọ mmadụ nso na isi ezie efuru onye kwụrụ m ụgwọ n'oge bukuru m ọrụ time ka m na-agala ọrụ so ka m mesi abịa m na-abịa Akwa almost 3 times m bịa m afụ ya mkpọ na fọma mbụ igwe ka mmadụ ka o si na-akwado mmemme mmeche the last one m bịa mụ na ọzọpụrụ iyi ego so bịa ọ sị m that na ya mebeghị date afọ ise date ya ya eme ka mmadụ so ọbazị fọ ise date bụ ofisi date ọ bụ mgbe m nwegoro ọrụ so nwanne m mmalapụ na ndị na-ala ego nachara ego ha jewe ọrụ ọ dịrọ mma maka asị etu owo gị mvọ tupu etu ọya ọzọ so JPac ị na-ekwu eju eso ọfụma tupu ikwuo ịma nkwu because of na ili iduru favor n'aka mmadụ ji ya ka jụọ ọya ọzọ ma ọ bụ sị ka jụọ ọya ịghọta ka ọ wee bụ na n'ịbụ ezigbo mmadụ ọ bụla ụtọ ahụ